How old are you? On the ground. I'm not. Don't come there. I'm not. No, this one don't come down. Okay, ụmụnne m, ihe a bụ ifeme na Lagos Island na UBA. Ifuru obodo a mụ na gị na-abọ si na ya nọ bụ Nigeria. Ifuru obodo anyị nọ na ya nọ just ihe a na-ekere onwe gị nkwụcha ka Nigeria hapụ ya pụnụ to you, because Nigeria hapụ not to you, akwasa ọsọ gị ga-ebu ya. You are on your own. Now look at ife na-eme na Lagos Island. The whole Lagos Island came well a fire service, that is the firefighters. Oku wee gbawa no wee gbacha before fa wee be. A state like Lagos enwere on the firefighter no within ebe ndị mmadụ na-azụ afịa. I heard na ife anụnwa mere a lot of people are faith ma ndị nọ unconscious. Do you understand me? Na Lagos Island, again what only Igbo kpọbara afịa na Lagos Island. I really don't know what to tell you, but ọ bụrụ na ị nọ na Lagos Island, ị ga-ama that na enwego on countless ọkụ ịgba plaza. Ụgbacha nke ọbanye na nke a. Every year fa na-achọ ndị fa ga-eru na village. Do you understand me? Amara m ife ji Lagos State Government he put to stop to all this fire incident in that area. Kamala Indian cause ya, if about the problem. Do you understand? Now, this mafia ana Ebalogo, Lagos Islander, who go up on an issue of cases of gini, okeba shop on the mad. Kakata na UBA. Akụwachala ma window ebe a na-achọ isave ndị mmadụ ma ndị ala ihe ma ndị agboro bụ ife na-aba ebe ahụ na-esave gasị people, mana ndị ọ dị bụzi ọrụ fa ka fa gbata ọsọ enyemaka afọlọfa fa bịara oge ọkụkwa kechagoro everything, and as big as Lagos Island onwere firefighter nọ nso that place. Isi m n'obodo mụ na gị na-abụ siniane na ndị na-achị mụ na gị na-abụ na-eche maka ọdịmma mụ na gị. Isi m afa na-eche maka ọdịmma mụ na gị. No, they don't care about you and I. They don't care.
ife na-eme na Nigeria bụ onye egboro eburuga. Life goes on. Onye ọbụla egboro si suo obi ọkụ. Nobody send you. Nobody wants to know what you are passing through. So ị nọrọ n'ime afịa bụ Lagos Island. Ka e nkwụcha is better kwa na ị chọwara warehouse outside that place. Na-agwa the truth. Lagos Island ọkụ na-agba ebe ahụ edunana a lot of people village. Chukwu wee meme nwa affect some time ago. So chegede ya. Chegede na isi na country mụ na gị na-abụ.